abalị ọma nọ kakwanụ nka onye anwụchụla m gere na akụkọ ụwa nke taa si n'ụlọ ọrụ mgbasa ozi ọhaneze Darling 107.3 FM Ogwere taa bụ Fraịde abalị 12 n'ime ọnwa abụọ afọ 2021 ma bụrụkwa ahịa orie. Ọrụ nchekwa bụ ihe dịrị onye ọbụla ka anyị gbakọta aka ọnụ kwalite udo n'ịdị n'otu ma chọrapụ tigbuo sọgbuo. Na mbụ gere n'isiokwu anyị ji mere akụkọ. Otu jikọrọ ndị ikpe n'ala anyị bụ Nigerian Bar Association akpọpụla onye isi ala ọchịchị etiti nakwa onye isi gburugburu ụlọ ọrụ ndị uwe ojii n'ụlọ ikpe. Gọọmenti steeti Imo ekwuola na o bidola ịkwụ ndị ọrụ ụgwọ ọnwa opekata mpe gba gburugburu na steeti Imo. Aka na-achị steeti Bauchi akwadola ikpe egbe nke a na-ahụta n'aka ndị Fulani na-achị ehi. Ugbu a tozeti gị n'ala ka ịnere akụkọ anyị ndị a na ndị ọzọ n'uju ya. Ọka akụkọ nke taa bụ m Obinna Chineke. Otu jikọrọ ndị ikpe n'ala anyị Nigeria bụ Nigerian Bar Association agbaala akwụkwọ n'ụlọ ikpe na-ama aka mgbatikwu onye isi ala Muhammadu Buhari gbatikwuru oche ọchịchị onye isi gburugburu ụlọ ọrụ ndị uwe ojii bụ Maazị Mohammed Adamu ruo ọnwa 3. Akwụkwọ ikpe a nke akara ya bụ FHCL CS 214-2021 agbara megide onye isi ala ọchịchị etiti ụlọ ọrụ na-ahụ maka okwu mesara ndị ụlọ ọrụ ndị uwe ojii nakwa Maazị Mohammed Abubakar Adamu. Otu NBA si n'akwụkwọ ikpe nke onye isi ya bụ Olumide Abata benyere aka na-ajụ ụlọ ikpe ebe onye isi ala siri nweta nkwado o jiri tinyekwuru Adamu ọnwa 3 dịka oche ọchịchị ya kụchara ọnụ n'abalị mbụ nke ọnwa February afọ 2021 ka o ruru afọ 35 n'oche bụkwanụ nke iwu ala anyị kwadoro. Otu jikọrọ ndị ikpe n'ala anyị bụ NBA kwuru n'uche ya bụ na mgbatikwu oge ọchịchị onye isi ala gbatikwuru nyere Adamu ruo ọnwa 3 adabaghị adaba rutu aka na onweghị nkwado iwu ala anyị ọbụla motu. Gọọmenti mekwuola na o bidola atụmatụ ịkwụ ndị ọrụ ụgwọ ọnwa opekata mpe ọhụrụ nwa DC kpọrọ minimum wage nke onye isi ala Muhammadu Buhari kwadoro. Onye kọmishọn okwu mgbasa ozi n'okpuru ọrụ na steeti Imo kwuru n'ugbo ya bụ Maazị Tekla na Emelụmba kwuru na aka na-achị steeti Imo bụ Hope Uzodimma kwadoro ya bụ atụmatụ nke bidoro kamgbe ọnwa Jenụwarị afọ a dịwa ire. O kwuru na site na ntụziaka rutu aka na onye kacha nta n'ọrụ bekee n'ala Imo anaghị eri ụgwọ ọnwa dị ala karịa Naira 30 kwa ọnwa ọbụla. Onye kọmishọna jikwara ya bụ ohere kpọkwuo ndị lara ezumike nka isoro kụrụ mmiri adoro edo dịka gọọmenti Imo na-anwụ ike ya ịhụ na ndị niile lara ezumike nka enwetara ha n'igwe ọlọrọ ọhụrụ na-enwetacha ụgwọ ọnwa ha n'uju ya. N'otu aka ahụ kwa onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Imo bụ Maazị Paul Emezie ma gala n'ihu ikpe ọgbụgba oku ka kwado otu ndọrọndọrọ ọchịchị Progressive Congress APC gbaa gburugburu na steeti Imo. Maazị Emezie kwuru nke a dịka ọ na-enwe mkparịta ụka n'etiti ndị nta akụkọ n'isi ụlọ ọrụ otu ndọrọndọrọ ọchịchị APC dị na okporo ụzọ esi aga sitere Owerri gaa Okigwe ebe ọ gara n'ihu too ha gbasara itinye aka ha na idebanye aha bụ nke na-aga n'ihu gbaa gburugburu n'otu ndọrọndọrọ ọchịchị Progressive Congress. Nwa amadi a jikwara ohere abụgara aka na-achị steeti Imo bụ Hope Uzodimma abụ ekele dịka ọ rụtụrụ aka na ọ dị uchu ịkwalite ọnọdụ obibi ndụ ụmụ amaala Imo tinyekwara ịzụtara ha ọtụtụ ahịa ọma nke metụtara ọchịchị onye kwuo uche ya. Ihe emume a bụkwanụ nke a na-eji edebe aha enwegarị ọkọlọtọ ịbata n'otu ndọrọndọrọ ọchịchị APC ga-akọrọ ọnụ n'ime izu ụka abụọ. N'otu aka ahụkwa n'okwu ya onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị Progressive Congress APC na steeti Imo bụ Maazị Prince Nlemigbo gara n'ihu kọwapụta afọ ojuju ya gbasara otu ndị mmadụ si ndepụta n'igwe edebe aha n'otu ndọrọndọrọ ọchịchị APC ebe ọ gara ha ka ha gaa n'ihu ịhụ na APC zụtara ha ahịa ọma. Aka steeti Bauchi bụ Maazị Bala Mohammed agala n'ihu ịkwado ndị Fulani na-achị ehi bụ ndị ahụtara na-akpa egbe rutuo aka kwuo na isi ahụrụ kwa ọbụ ya bụ egbe ha na-akpa bụ iji chekwaa onwe ha dịka ndị ekperima na-adọkpụrụ ehi ha kwa mgbe.
nwa amadi ya kwupụtara nke a n'ọgbakọ ezumezu nke otu chịkọrọ ndị nta akụkọ n'ala anyị Nigeria Union of Journalists ngalaba steeti Bauchi kwadoro na ya bụ steeti. Dịka nwa amadi ya si kwuo na a na-ahụta ndị Fulani na-achị ehi dịka ha ji egbe AK-47 rụtụ aka na nke a bụ iji chekwa onwe ha n'ihi na onye Chineke na-azọkwa onwe ya. ewetuo ịkwado atụmatụ ndị Fulani na-achị ehi iburu ngwa ọgụ. Mohammed gakwara n'ihu katọọ atụmatụ onye ogwe ya bụ Samuel Otom bụ aka na-achị steeti Benue tinyekwara ndị aka na-achị steeti ọzọ ndị sitere ọdịda anyanwụ ala anyị gbasara ụkpụrụ ha ji eleba anya n'okwu ọmụrụtara ndị Fulani na-achị ehi nakwa otu ha si eji ngwa ọgụ nakwa ndị ọrụ ubi na steeti ha dịgasị iche iche. Aka na-achị steeti gara n'ihu rụtụ aka n'oke ọhịa niile nwere n'ala anyị Naijiria abụghị nke otu onye na ọ bụ nke ụmụ amaala anyị n'ozuzu oke. Rụtụ aka na-ekwesịghị inwe ikpo oke agbụrụ maọbụ ikpo oke okpukperechi na ụkpụrụ a ga-eji ya bụ oke ọhịa eme ihe. Ebe ọ rụtụrụ aka na nkwupụta aka na-achị steeti Ondo bụ Maazị Rotimi Akeredolu onye nọrọ na Mburi gwa ndị Fulani na-achị ehi ka ha kwara ngwongwo ha li n'oke ọhịa niile nọ na steeti Ondo. Ọchịchị etiti agala n'ihu ịkwalite atụmatụ ga-enye aka n'ụzọ pụrụ iche ilebara anya n'okwu metụtara ndị agadi n'ala anyị Naijiria. Nneka Anibeze onye enyemaka pụrụ iche n'okwu metụtara mgbasa ozi nke onye minista na-ahụ maka ugwu ruru mmadụ ọnọdụ gbatagbata nakwa akụrụngwa eji atụ ndụ mmanụ bụ Odoziakụ Sediya Umar Faruk gara n'ihu wepụta nke a n'akụkọ o wepụtara ndị nta akụkọ n'Abuja. Ọ rụtụkara aka kwuo n'isi ahụ kwa ọ bụnyere ya bụ atụmatụ bụ iji nye aka hụ na akwalitere ọnọdụ obibi ndụ ndị merela okenye n'ala anyị Naijiria site na ya nye ha akụrụngwa eji enyere ndụ aka, kwalite ọnọdụ obibi ndụ ha, nye ha ezi ahụike gbukpoo ma jikwa na ya kwalite ọnọdụ nchekwa ha tọrọ atọ. Anibeze gara n'ihu rụtụ aka na Odoziakụ Faruk kwupụtara nke a n'ihu ndị ọnụ na-eru n'okwu n'ala anyị dịka ọ na-arịọ ka kwado ya bụ atụmatụ. Ọ gara n'ihu kwuo na ọ bụrụ na nke a dị ire na ọ ga-enye aka n'ụzọ pụrụ iche iji hụ na etinyere ndị agadi n'ihe a na-eme n'ala anyị Naijiria ma sikwe na ya kwalite ọnọdụ obibi ndụ ha. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa ka ị na-ege n'ụlọ ọrụ mgbasa ozi ọhaneze Darlin 107.3 FM Owerri. Ma a ga-alọghachite azụ anyị ga-ewetara gị akụkọ ndị ọzọ yiri odo. Ganụ n'ihu ige anyị ntị. Ọ bụrụ ma a na-aga ma agarubeghị Igbo mụrụ m si na ije ka bụkwa ọgịga ka anyị gazienụ n'ihu wetara gị akụkọ ụwa ndị ọzọ fọrọ afọ. Ịpụtụ n'okwu metụtara nchekwa n'ala anyị gba gburugburu, otu akpọrọ Smile Foundation echebirila ịga n'ihu n'iwepụta ihe omume eji ekpori mgbe n'oge ịhụnanya bụkwanụ nke ga-ewe abalị abụọ. Onye ndu ya bụ otu ma bụrụ onye nchịkọta otu ahụ bụ Odoziakụ Chinwe Ezeajọkụ kwupụtara nke a n'ihu onye nta akụkọ anyị ebe ọ gara n'ihu kwuo na otu ọ bụ otu gọọmenti na-enweghị bụ nke chere ihu n'ịkwalite ọnọdụ obibi ndụ ndị mmadụ. Dịka Odoziakụ Ajọkụ si kwuo na isi ahụrụkwa okpo jere ya bụ otu bụ iji hụ na e nwere nzọpụ ụkwụ pụrụ iche nakwa ụkpụrụ obibi ndụ bụ nke ọ gara n'ihu kwuo ga-enye aka ịmịta mkpụrụ ọma n'ebe ndị mmadụ nọ. O jikwara ohere adụọ ndị ntorobịa ọdụ ka ha wetu aka na agwa ọbụla rụrụ arụ bụkwanụ nke ga-emetọ emume eji merube ụbọchị ịhụnanya ma rutuo aka ka ha jiri ụkpụrụ Kraịst ji kwado ya merube ya bụ emume. Odoziakụ Chinwe Ajọkụ gara n'ihu rutu aka na ohere dịrị onye ọbụla isonyesi ike na ya bụ otu ma rutu aka na
ụmụ nwaanyị nakwa ndị ikom bụ ndị nwere mmasị ikpori mgbe n'ihe omume a nwere ohere ịbata na ya bụ ihe. Ọ gara n'ihu kwuo na dịka na-ahazi ya bụ ọgbakọ na nke a bụ iji nye aka wepụta amụma dịgasị iche iche nke ga-enyere ndị ya aka n'ụbọchị ndụ ha niile ma rụtụ aka kwuo na enwere ezi ụkpụrụ eji arụ ọrụ na ya bụ otu. Igbo ndị ọma gere ntị, ọ bụ site n'akụkọ a ka anyị ji apịachi ya n'oge akụkọ ụwa nke taa si n'ụlọ ọrụ mgbasa ozi ọhaneze Darling 107.3 FM Owerri. Ma tupu anyị alanụ ga-ewe n'isiokwu ghọrọ anyị akụkọ. Na mgbe e mere ka ịmata na otu jikọrọ ndị ikpe n'ala anyị NBA akpọpụla onye isi ala ụlọọrụ na-ahụ maka okwu metara ndị uwe ojii nakwa onye isi gburugburu ụlọọrụ ndị uwe ojii n'ụlọ ikpe. Anyị mekwara ka ịmata na gọọmenti Imo ekwuola na o bidola kamgbe ọnwa Jenụwarị kwụwa ndị ọrụ steeti Imo ụgwọ ọnwa opekata mpe nwa DC kpọrọ minimum wage. Na mmechi anyị wetara gị akụkọ nke kwuru na otu akpọrọ Smile Foundation ebidola atụmatụ inwe ọgbakọ ga-ewe abalị abụọ iji kwalite ọnọdụ obibi ndụ ndị mmadụ dịka na-emerube emume ncheta ụbọchị ịhụnanya. Maka ozi ndị ọzọ dị oke mkpa ziga ya n'igwe ọkụ anyị na Darling FM Owerri ma ọ bụ pịa anyị n'ọnya nwe ejide anyị bụ www.darlingfm.ng. N'aha Ezinne Glory Alozie bụ onye dere akụkọ a, na mụ onwe m onye tụgharịrị ma gụpụtara gị n'asụsụ Igbo bụ Obinna Chineke na-asị oji ngaji eri chetakwa onye ji aka. Igbo ọma nụrụ olu m, gaanụ n'ihu ịga anyị ntị dịka na-eketere unu ọtụtụ ngwugwu ọma ndị ọzọ. Unu anwụchula.